Hey, nene odi fa okwa. Nene pa odi fa. Nene daje fa bikon. All the kebe ma say my actor. Oya action. Okwo jalu go nyara onye isi adho mma ananga ya ntị. Cameraman watch ya now. Cameraman square. Ozokwa jalu go nyara onye isi adho mma ananga ya ntị. And ekwesomi is a leader, because na it all agazi public. If you catch a wutem, I'm part of why in the US back. Can we try to come and we I hear to buy nga bully at us, oh, yara need the I won't dollar. Hi! Since so you were Ottawanda John Mado Krikili, then part of the position empty. And let me even tell us something, what you learn from here. Oh no, onye jigu man we can be by evidence, or maybe any proof. No nya jigu. Oh no jigu 1 million. Ne claim say prove where so in fact no jigu. Oh they are like discontinue the discussion. Yeah, the very topic. We just normal. 4 days after, send Jerry message, either text, WhatsApp, or voice note. He said, now 5 million naira no carry play this week, you have to play now, so you have to go. Speed, send their message back. What's the corner? Listening recorder. You will speed, if you message, you will speed, you pass the message back. Well, if you post 1 million naira. So, when you program one, na full wake at Chukunde Newi, will accident. After I get na banana we kwuo nde na-eme ka ha wulu location na we kesa new nde we go be as palace nature certificate I do divide new into 2 ko na achi otu and I said it mburuko onye ala not until ojukazi no obele ogbe n'uru ago je ke nyo autonomous see onye a na-ekre ni sado man na-ekwu na kwado iwu igwe ọ na-eche nna ime ha na ko certificate tiwa nnewe gba maybe otoro na nkeni umudi na nkeni owuli igwe ofu and just for that go use that a job hey chukwe pon na ka odi mmadụ wuli igwe n'obodo mmeso no chukwa ya ekwe hey alo chukwa ya ekwe si anya now the major thing na ewutegodu mu onye a na-anụ voice na background onye akpatara na mụ na Ifeanyi Ubeghi hozo no wee nwụọ ka na-ewute m. And I hate regrets more than poison. Oh, mbamba. Nke asere no gburu nwunye. Mana mo na government mba okay kwa na nyawo mbamba mo he dafe just because not the lawyer and also to confirm to Ifeanyi na any criminal newi. Why as we asa wolo mbamba mo he dafe. Enwe any good anything to write about as character wise. Nyaka Omelu TC chairman. If I confirm for no government of Paddy because actually na Nigeria na TC one na the national assembly state assembly Eduaju ko part of take a bow and go. Mako wasa kuna kama na no post hewu gitiman na local government onye ocha abu bi ebe ata. Onya wonye hype man okekwe na-ekwu n'ogburu nwunye if once we buru onye ma udo we nwuo Ifeanyi Uba gifted me a car 2 weeks earlier onye a na-ekwu ewekwu n'ogburu nwunye mana ime go investigation if you be na boneme some family from the wine name investigation the ongoing autopsy we say oga you present number nwunye ebe owo na na-eme osim Chineke ma go say we probably won't have a double confirmation maro even when I know na mba kporo ma say more than poison because I don't maybe be Ifeanyi Uba o if nka na da agwo nko na da tano ona na ka best Ifeanyi sin oga if ono nya wa kita maka ekuko na I work am na bonto ngwana na bia and Ifeanyi mba na go na no. That is why you wouldn't even want me to pass close to. Onya ka ejikwu na obu ne ongu bufazi nwunye isiga. Isiga hoziko na tisi eshia ma.
will this vice PG rural community with no compensation. Courtesy of Okekwe. Onye amaghị ebe enyilozu ọ ya abụọ obido na wrong side. Like I said, mmecha ka mma ebe nwere onye ara ibe m. It's unfortunate. Ebe m onye ara ibe m to prove ship point. My only part of why you could not go why I ezo na enwere accident ahụ ezo ọ pụrụ ife mkpa obi nnewi na agbananụ na nnewi wee jekwu wee gbapụ egbe ebe ọ na ife niile uzi money onye ọbụla ji ego well once you are not a billionaire nothing you are saying will make sense. It shouldn't continue on the new way you can be na be nke ọ natakwa na keta I speak with you. Instruction igwe nnewi nyere 2 days ago o change pana igwe gwa nwa nwoke o mere PG na PG ka ọ wụrụkwa chief of staff of local government. The previous Uzukora onye ahụ PG kita nya vice PG onye na local government ogolo secretary ya PG otolo onye PG otolo community ọnọkwa na local government nya in charge of works. Oyo PG Uragu Munyewu Vice Mayor. If any now under the lawyer to Okekwe. It will continue, I repeat. Madam we here. Madam Eba. Nezenunde Onyaru Ado just expand no Japota kwal and the only thing I've achieved Onyo na fugo na hado. Because when you friend na wala. Onye would remove to Pia, knowing fully well what the result will be. Onye putaje kuzi fire chokwe. Adole physical we me. Ono to kita. Ife papa, because you will be the bed. What for? Because all and around this man now, all time I aware the origin of Nobel Prize and the men of Norway. Nani olo nyao ke emoyi ke tazi sponsor kwa memorial service fine oba for match na stadium in memory of fine nneka ona na enweru mu na erumeru ụfọdụ na-asị iko mmanya ha ụfọdụ na-esu egwu anya agbanye ụfọdụ na ife a na-ekwudo nyamudu na eziokwu. Is that not consigning? Take it easy, just I need to go. The same people. It was to be fine, but capacity. I'm a record keeper. This week you go long go. The only thing man you unsiku do boy ase. Odogwo onyaru adoho. Odogwo Kupa can you say go now? What? What are you trying to prove? Aize Chukwu metakwa onye jewe nnukwu mmadụ jewe n'ọgwụ ndị a na-agwọ ndị ara nke ndị nnukwu mmadụ ma oje nke obere mmadụ. I once ask kelu ka iyi esi aga n'ilo kịta ndị na-afụ maka ndị ala agụgbarụ onye na-agara boss had ibu mu dimpa gbagbu ketinye ina agba like ya mana as you now listening to me, how will you prove neither where or ya agbachi nkete? That's okay. I don't know about that. No, it could be very dangerous by the time you act. Ya bamba as no if I won. Ya nwa mu no ekita na nifu wo fa. As oh, or style like. What am I trying to say? Time agago mboy a story writer determines who is the hero and who is to be blamed. People are wiser now, and people will make proper investigations and then see who is
trying to act drama just to prove a sheep point.